Nwa onye Igbo, nwanne m, eji n'ụwa eme ọnụ, eji n'ụwa anya isi, eji tọba n'ụwa a na ọ dịrị gị mma tata, ịma akwụkwọ na maka echi. Echi dị ime, echi ebuka. Ọ gaziere gị, nwanne. Cheta ụmụnne gị, cheta ngwuru gị, cheta ụmụnna gị. O nwere onye ị ga-apasị bọọlụ, pasịara ha bọọlụ. Ọmụ onye ị ga-akwụnye n'ọkụ, kwụnye n'ọkụ. Ọkwọ mmadụ ka eji aga. Onye ọ dịrị njọ taa nwere ike ọ bụrụ ya ka ọ ga-adịrị mma echi. Were anya na ogburu gị na ọtụtụ ngwuru na ọtụtụ ezinụlọ afụghị rie ma mịchaa aka. Tata ha nọ n'enyi na ezinụlọ ha eji ama atụmata bụrụ gbuo. Gwa m ihe efu na ngwuru dị otu a, nwanne m. Ebe onye ọsọ ruru, onye ije ga-eru. Gbaba mbọ mewe ọgọ, maka na ọgọ imere mmadụ nwere ike iwetara gị ihe ọma echi. Ọ bụkwa n'ime ọgọ imere, expect ka onye imere ọgọ ka ọ kwụghachi ha ụgwọ, kama ọgọ imere mmadụ ga-ebu gị, kama ya bụ onye imere ya. Eji m ohere were akasi ụmụnne anyị obi, ndị ihe mberede nke ọkụ ọgbụgba mgbapịrị ngwa agha ha ebe dị iche iche, ọ kachasị nke mere recent n'Ọnịcha. Kara na obi ọ ihe eji were mara onye Igbo. Onye Igbo bụ obi ndidi. As far as na olileanya dị, as far as na ndụ dị, olileanya na dị. Onye ka m ji wee gwa gị, sị gị ejikọtara n'ụwa a, ka ndị ka ndị na-emebi ive. Echi ebuka. Ndewonu, amakara unu. Ka emesịanụ.